mgbe mkpọchi obodo gasịrị. Ọnwa nke nwere onwe na-abịa n'ọnwa Ọktoba. Television Entertainment Network 10 ndị nwe Nigezie Xtreme, Orisun, Isi Mbido na Area 10 na-eme emume ncheta nwere onwe nke afọ 60 nke Nigeria n'ọnwa Ọktoba niile. Ọ bụ Freedom Fest 2020 ma bụrụkwa ọkachamma n'ọnwa Ọktoba. Anyị ga-ewetara unu ihe ejije niile ga-amasị unu, egwu ndị akọpụtara ọhụrụ nakwa ihe ndị ọzọ ga-eme gị obi ụtọ n'igwe onyonyo mgbasa ozi anyị niile. Soro ihe ịma aka nke Freedom Story bụ akụkọ nwere onwe anyị, tinyere ndị ama ama dị iche iche bụkwa ndị ga-akọ akụkọ nwere onwe nke dị iche iche. Ị nwekwara ike nweta ihe nrite pụrụ iche nke bụ otu ọnụ ala nke dị na Ibeju Lekki site n'ikike ndị Orisun Estate. E nwekwara onyinye ego ndị ọzọ dị iche iche bụ nke akpọrọ 100,000 naira iji bụrụ onye mmeri, tinyekwara onyinye ndị ọzọ dị iche iche bụ nke dị mma. Isonye na ihe nrite a dị mfe. Izuụkwụ nke mbụ bụ mee ihe onyonyo njem gị pụrụ iche bụ nke na-akpali mmụọ gbasara nnwere onwe nke ị nwere site na Instagram gị, Facebook gị maọbụ Twitter. Nke abụọ, mee nke bekee kpọrọ tag na ihe onyonyo gị ebe ị na-ezitere ndị Nigezie Xtreme, Orisun Television, @Isi Mbido TV, @Area 10 TV n'akara #Freedom Fest 2020 nakwa My Freedom Story. Nzọụkwụ nke atọ, soro usoro mgbasa ozi anyị niile site n'idenye aha gị site na YouTube anyị nke akpọrọ Nigezie Xtreme, Orisun Television, Isi Mbido TV, Area 10 TV iji nwee mmasị na ihe onyonyo My Freedom Story ma kwuo nke a bụ akụkọ nwere onwe m. Dịka ị na-etinye mmasị maka nke a, gwakwa ndị ọzọ gbasara nke a. Ị nwere ike bụrụ otu onye n'ime ndị ga-enweta ihe nrite pụrụ iche nke ọnụ ala nnwere onwe nke akpọrọ Freedom Fest 2020 kwadoro site n'aka ndị Television Entertainment Network 10. Jikere maka inweta ezigbo nnwere onwe n'aka ndị Isi Mbido Television.